Edebanyela afa ndị ntorobịa gafere 70 na steeti a n'akwụkwọ n'amụma Gayri Skill Acquisition and Empowerment Scheme afọ 2023 bụ nke ga-anọ malite n'ọnwa 6 ruo 1 afọ. Mmemme ahụ nke bụkwazi mmemme maka icheta oge ọmụmụ onye wepụtara ma bụrụ onye isi ya bụ otu Great Anambra Youth Renaissance Initiative Gayri Maazị Eloka Egbunike bụ nke achịkọbara n'ụlọ ezumezu Night of St. Mulumba dị n'Ọnịcha. Faith Onyemuche onye nta akụkọ anyị ga-wetara anyị akụkọ a n'uju. Great Anambra Youth Renaissance Initiative Gayri bụ otu na-enyere ndị ntorobịa aka n'ịkụzi ha akaọlụ dị iche iche n'efu. N'okwu mmepe ya, onye isi oche na ya bụ mmemme bụ Chief Austin Ogwejiofọ toro otu Gayri ka ha si emetụ ndụ ndị ntorobịa aka n'ụzọ bara uru. Chief Ogwejiofọ, onye enjinia Chekwube ọchịagha nọchiri anya ya, gwara ndị ntorobịa ndị na-akwado ịmụ ya bụ ọrụ aka ka ha tinye uche n'ịmụta ya bụ ọrụ wee kwe nkwa na ọ ga-akwado ha nke ọma. Mgbe ọ na-adụ ndị ntorobịa ọdụ ka onye ji ọkwa Commissioner for Youth Anambra State bụ Honorable Patrick Ahamba kwuru na ya bụ alo Gayri tụpụtara iji nyere ndị ntorobịa aka bụkwa ebumnobi Gọvanọ Chukwuma Soludo ji malite nke ọ kpọrọ One Youth Two Skill, ịhụ na ntorobịa ọbụla bụ onye Anambra ga-amụta ọrụ aka n'efu, wee kwuo na otu ministri n'afọ maka ndị ntorobịa na Anambra steeti ga-akwado ha nke ọma. Mgbe ndị ABS na-agba ya ajụjụ ọnụ, onye President Gayri bụ Maazị Eloka Egbunike kwuru na ya bụ otu ghọtara ebumnobi gọọmenti steeti Anambra nwere banyere ndị ntorobịa, nke mere otu Gayri ji na-akwado ha. Maazị Egbunike kenere n'ụzọ pụrụ iche onye MD Texmaco Limited Oriakụ Chikodiri Umeakụ, MD Anic Wires and Cables Oriakụ Rita Achusim, onye Commissioner for Environment Honorable Felix Odumegwu, Executive Director Anambra Internal Revenue Service Dr. Christian Madubuko na ndị ọzọ na-akwado ya bụ ịmụ aka ọlụ n'afọ 3 gara aga. Ịwa achịcha, inye award na medal iji kene ndị Gayri sponsors na ambassadors bụ ihe pụtara ihe na ya bụ emume site na Night of St. Mulumba Hall Ọnịcha. Faith Onyemuche n'akụkọ ụwa ABS.